ndị Doubting Thomas a na-ekwu na Fada Okunerere sịrị na ọ bụrụ Catholic Church or Bishop wu problem ya na ọ ha na-agba ya mgba. Gee ntị ọfụma ọfụma, hapụnụ doctrine, let us apply sense. Now this is why they constantly want Evangelist Ebuka Obi to be under the Catholic Church so that he can fail to perform, so that they can be doing all this manner of things. Ha na-eme mbaka na Okunerere ka ha wuri na-eme ha fụzie na ọjụrụ ajụ ọ na-eso okwu. Gee ntị ka ị nụọ from the horse's mouth. Best akpọrọ ya bi 1.5 million as far back were ka mee ya install na cathedral ya na evu ọkụ ruo na taa. A na-ekwu nke anwa Bishop wee m na arụsị a m dọgara ebe a na-enye nsogbu ya mvufe ebe ahụ nsị a ga-ekwu n'ebe a ga-ebi ọsụpụ jee n'ebe na-erujie ya dozie ya unu wee rịba datin rịba mezum rịba ya ihe eji wee spend ebe a 2.8 million wee rụọ mazim ahụ n'elu nsị ama arịchagokwe ịmarị ọza ebe ka isi weta ego mmemme emechigo olive oil ya bụ thank you ntie praise the living God. Amen. Ewe bịa n'obi m bụ ndị obi m nyere m ala ahụ. Ala ahụ dị 25 hectares with all the 5 times larger than this place. 5 times. About the source of 5. The obi m dị 25. Now about 600 plus or more. I spent 55 million. Even now, Barugu, 18 years old. A house with about 30 rooms, self-con. Toilet and bathroom. Nino Woodman. Church is almost surrender. Take with your pleasure. Yeah? Take with your pleasure. Look. So, I wage n'ugbo afọ. Gịnị ka m mere ebe ahụ? Wee bido rụgbo afọ. N'oge COVID ka m rụrụ ya. Ihe m ji jere rụgharịa the church, rụgharịa parish house, roto, cross, everything. Ihe nwere mgbe 10 point something million. To the extent na abịara, o nwerozi ha ga-akụkwa m n'ụlọ ụka ahụ. Declare ya na ga-dedicate here. Bishop, I dedicate here that day. Where do you 2 months away from my back? Look at. Most of them won't got me came another state. Man, do you know what happened in Basham education? Make labor, mad, make labor, make labor, for a buyer or a year. For there? Every day now is really mad. Many of them need mass every day. For there? Before they are here. For there? You don't put your mass about before they are about. I was an associate professor. When we feel the way now, so the diocese, the mobile associate. My name is Ebuka associate now. I'm a professor. Every day now, I'm announced like we wrote a agent and guru, my body, up to 4 blocks, up to 7. Transfer my personal land and transfer to Guru St. Anthony's Church. Same way. They are taking the church. They were in my father's house. I give it to the church. I have nothing struggling. Now my father's house, the building belonging to me belongs to the church. Secretary no wow. See, today, I'm not doing anything.
Ezi kenkomere amoso kere wee gbogide ekpere ka na abụ mgbe anya anyị na-ebe. Azọbakwa ebe a. Owuwe obodo excess n'ọla ndị fada na-agbalị n'ụlọ. Ana asọ na ọbụ iji nwayọ ọsọ gị na ji nwayọ ebe ahụ befada. Bishọp ekwughie. Which means na akụla na-akụ na na-ekwughie. Ekwu ndị na-ịghali ekwu. Bọchị bishọp ichiri bishọp. N'ọgwụgwụ ihe Okunerere bụ okoro na mmadụ bụ na ụmụ mmiri ọzọ ekoro. O nwere nwa ọgbọm na-ebunye ndị fada mmiri 1 carton, 1 crate, 1 every month free. Mmadụ ekwuru fada anyị ga-akụchito ya akụchito. Ya bụ tankị na-ada akụchi ya akụchi. Ya bụ tankị fada. Ihe na-eme anyị ji anyị n'aka. Exactly. Wee kọọ ụwa ọfụma mana ụmụ ụwa na-emebi ụwa. Echekwuru ka asịrị m fụa n'azụ kwis o nweghị ndị fada lef dignitin sumushi n'azụ kwis fụa na eme na adịstọp kwis nsị a kedu nke m shi adịstọp kwis ma enye abụ wikend and mụ na abụgo ma chaplain ndị kwis na 2000 to 2002 na ọmụ na-eji agụ ọkụ na-ere ere olile mkpuchi skuul a ga-agụgo daịtị ebe 12 mgbasa mgbe m nọ katidral ka ezi ke nke a m nọ mfa ka oshi adị stọp eme na abụke n'isi ndị kwis wele ka na ha wetara rịpọt ajụrụ na adoration. How am I disturbing them? Somebody ji wee jụọ ha ọ bụrụ na fada abụghị onye katọlik ndị mountain of fire na ebe a nke ha bụ fire from Monday to Saturday na fire na-ada. Asị ọ bụrụ na ọ bụ ndị mountain of fire na ebe a unu ga-asị ya get out. O nwere ha zara na datin. Mmegbu karịrị. Ndị ụfọdụ bụ onye sisi adị adoration ọsị gị biko lete ya n'isi lete ya n'isi lete ya n'isi. Na ahụhụ anya na adoration na-apịa anya karịrị ada ma the best akpọrọ ya bi 1.5. Efere ya ndị fada awụ onye igwe anya bịa adoration ọsị na ọ chọghọ maka na afọ na adoration na nsogbu mana ndị mmadụ pụtara na defend the nonsense. He has given almost everything to the church. This place ọ na-eme ekpere ka o ziri mba si hapụgodo this one na ebe a wee bụ ọ na-eme ekpere ama megidokwara ife si through one woman si through government destroy other place level other place to the ground. Ndị ụka na-eme onwe ha, ndị katọlik unu na-eme onwe unu ife awụ ife unu chọrọ ife awụ ife na-ewu unu iwe ebe evangelist Ebuka Obi nọ because unu na-enecha the kind of property this young man nwelu to himself. You will wish that ife niile belong to the church. Ego ka a na-azọ akụ nke ụwa unu na-enecha ife niile onwelu because na put two properties onwelu na amụwa together na this victory estate together iretie na 20 billion ma na irenti ha n'ego you are underrating it. Ahazi ekwu okwu nke onwere so many places unu necha ya anya nke ana-adasịsị unu n'anya unu ana-asị ka ego yesi wee hapụ onye ọ na-akpa afa Catholic Church wee na-handle such kind of ego unu achọ ka unu bịa nọchie ka unu zọrọ ife niile. Evangelist Ebuka Obi wee bụ wise wee jụ because na unu anyị ekwe ka ọ function very well. Ọ bụrụ na Anglican Church ndị dụka Fada Okunerere anyị ahapụ one place for 10 years or 10 good years or more ọnọrọ ebe a maximize their potentials ya ewerukwa wee wuji another place ebe needkwara attention ya or request and then have go the need. Those people who accept ka how to the church you don't frustrate them. A na-azọ ego ọkwa ego ka ndị Catholic na-azọ ife wee na-achọ ụdị ndị fada asị achọ ka ị submit ye under the Catholic authority ka ha were aka ha wee na control ife niile na-eme ebe ịnụgo direct from Fada Okunerere all the same thing with the faith of Fada Mbaka since major fight ọnụgolu n'ụwa awụ nyanwa and the Catholic Church neneye maka ndị sịrị na Fada Okunerere kwuru okwu si na ọ bụrụ ndị Catholic Church or bishop wu problem ya akpọgị na parish house ka o kwuchara ife okwuru ụbọchị caution oye ọpụtakwa chenjigharịa. How long do you think you can shut the mouth of these people? Even Mbaka o nwere time ọ na-eme olu Mbaka ekopụkwa kwuekwa ife niile ozoro ezo ọ ife unu na-enechi ife Evangelist Ebuka Obi dọbalụ here and there
ana m ekwu 20 over 100 bi anya nke a na-adasị ụnụ ụtụ ụnụ ka ụnụ hụwarịrị ya na kọrịa ya ọ jụzie na ọ ya submit ife niile ahụ tụ ụnụ ọ bụrụ okwu na ụka ọ bụrụzie nsogbu asị ha submit it to the Catholic authority ka ụnụ wee kpara akpara mmanụ amụrụ nwere ife niile ọ jụzie ụnụ esitụrụ ụfọdụ ndị fada wee na-agba ya mgba ọkwa ifugo. Hear it direct from Okunerere. We spit fat in this page and not fiction. You ought to go. Darn.